ezigbo injinia anyị nwelu bụ injinia Iweka Isaac Odogwu nwoke n'Isosibenu ewe mechazienu wee nwekwa injinia ọzọ onye na-ekwu maka ya nụ Bonataro dike mma Odogwu chief injinia Nnaemeka Nwammolokwu ezapụta ọbọsụ ụkpara na ejigi na agala Odogwu nwoke na bụdaki na agụ iso na ndị injinia jide ebube n'obosi ụkpara injinia Amanu Demba aka mkpọsụ obosi n'Isobirinu Odogwu nwoke n'Isobirinu Odogwu na-agba mbọ ka obodo ya dị mmanụ ọlọma niile na-alụ n'obosi ụkpara bụ Chukwu ya kwụ ya ụgwọ nụ ezigbo onye obosi ụkpara jidekwa ka iji mụọ love your culture, I am proud of my home. Obosi Ukwala is fine, I am proud of my home. Come and celebrate with me, I am proud of my home. Obosi Ukwala is sweet, I am proud of my home. Come and celebrate with me, I am proud of my home. Obosi Ukwala is fine, I am proud of my home. Kambulegwu we na Obosi Ukwala ka kene ndị bụ n'obodo na-aga n'ihu. Obosi Ukwala Peace Movement otu wetara udo n'Obosi jidenu ka unu ji Chukwu gọzie bụ unu. Obosi Ukwala ODU home and abroad jisi n'ike n'ọrụ na onye ọrụ nwere ụgwọ ọrụ. Obosi Ukwala Youth Forum home and abroad jisi n'ike na kụrụ na amala onye kalụ ya. Obosi Ukwala United Friends Club otu nwere ịfụnanya otu nwere obi nwanne anyị zuru ka eme. Obosi Ukwala ODA United States of America jidenu ka unu ji anyị ji unu na-agala. otu nzebe ego nke Obosi Ukwala na anyị so wee sibe ndị mara omenanị jidenu ka unu ji n'ụgwọ. otu ọgbọ niile dị n'Obosi ndị na-agba mbọ ka obodo dị mma nụ jidenu ka unu ji anyị ji unu agala. Young Leaders Friends Club nke Nigeria ndị otu anyị jisi n'ike n'ọrụ. Awadala Lord Association jisi n'ike n'ọrụ anyị ji unu agala unu so wee sibe. Ịnụkwa Simple Lord Association ndị ọma nọ n'Isobirinu ọlụọma niile unu na-alụ n'Obosi bụ Chukwu ya kwụ n'ụgwọ. Odumela Lord Association jidenu ka unu ji n'ụgwọ ọlụọma niile unu na-alụ n'Obosi Ukwala bụ Chukwu ya kwụ n'ụgwọ. Obosi Ukwala Land Management Council n'unu so wee bilinu otu OLC n'Obosi isi owuru unu ga-adịnụ udo unu wetara n'obodo anyị ya ka anyị nọ n'ime ya nụ jidenu ka unu jinu asị m ike agwụ n'unu. Obosi Ukwala Welfare Committee n'unu sosibe Obosi Ukwala Security Unit n'onume eke nnụnụ jidenu ka unu ji asị m ike agwụ n'unu. ndụmọdụ na-enye m Obosi Ukwala ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi ka anyị jikọta obi ọnụ n'ofu obi bụ ọlụ ka onye nwere onye atinye n'ọlụ ka obodo Obosi Ukwala wee gaba n'iru. Ebube agụ na-eche agụ Obosi Ukwala sogbu onwe ya.
No matter your position, you must be humble to your people. Humility is the key to leadership. If you want to be a good leader, you must be humble to your people. Humility is the key to leadership. Kambulu when abobo super like great kingdom, madu none of un. Kankeneza jide ebube, odogwu nwoke no sublin. His Majesty, Igwe Chidubem weka the top. Ezobosi ni sublin, ọpụlọka na-edu sọnụ. Eze nwere amamife, eze nwere obiọma, eze nwere ịfụnanya, ọchọ mmụọ obodo ya. Ọfọ na agọlụ gị weziwe ka ndị ga-achịkobosukwala nka. Igwe Chidubem esiwe ka jisike. Igwe Chidubem ezobosi jisike. Eze malife na bụ ụmụ ya n'obi n'onume keneye. Igwe Chidubem ezobosi jisike. Esiwe ka jisike, ezobosi n'isobiri. Igwe Chidubem ezobosi jisike. Kambulegu na tobosukwala, ka nkene lọla eziwe ka. Lọla kosiso, blesi nwanyị ọma. Eze nwanyị n'iga dịnụ, ogolimala obi dị ya. Ugodia nwanyị ọma, enyi nwanyị n'ịdị mma. Ogolimala obi dị ya, ọ dịka ọfụrụ Chukwu anya nọ. Kosiso nwanyị ọma, eze nwanyị n'isobiri. Kambulegu na-aba n'obosi, ka nye kene ndị chi ji dị ebube. Anya bata ma kwụm obodo dikenu, mmadụ n'ọnọfụnụ. Chief E.N. Ojiakụ, Iyaselobosi n'isobiri. The traditional prime minister, the kingmaker n'iduso. Ezinna mụrụ Ada, Ebelechukwu nke dị ife. Ezinna mụrụ Ekwutos, Clara Ojiakụ. Ezinna mụrụ Chidebe, Emmanuel Ojiakụ, Diokpe Iyasele. Ezinna mụrụ Madabu, Christian Ojiakụ. Ezinna mụrụ Chukwudi, Ernest Ojiakụ. Ezinna mụrụ Onyeka Ojiakụ, Peter, the kingmaker of Obosukwala Great Kingdom. Iyaselobosi n'isobiri. A music blogger na makwụm obodo dike kesiri anya jebe n'ire n'ime obosi mmadụ n'ọnọfụnụ. Chief Esi Nwabude Ojudo n'obosi n'isobiri. Udo One Nwannonowu n'isobiri. Chief Emeka Anyaọkụ Adazi obosi n'isobiri. Ezi nwire n'idusọnụ, onye ji gị n'oji ogbugbuo. Chairman Orient Oil PLC, Adazi obosukwala n'isobiri. Anya na-aba n'ụrụ ụlọ ebe mmadụ nọ n'ọfụ. Chief Dr. G.C. Nwaọsakwe n'isobiri. Odu nkata ukwu na-eche eze. Onye nne anya erugonu, odogwu nwoke n'isobiri. O weburu dị ọkpa n'ụrụ ụlọ ebe. Owulo ofisi owulo obosi n'ịdị anyị mma. Odu nkata ukwu na-eche eze. Nwisi anụ obosi, odogwu nwoke ndị isobiri. Nkata ụmụ ogbenye ji afụ ụzọ n'ịdị anyị mma. Agụba ma agụrụ n'Obosukwala na n'ụlọ okolo. Founder and Managing Director, Pacific Group of Companies, Nigeria Limited, an educationist and a philanthropist, master planner, special advisor to Ezobosi. Ndị na-akwụ ụgwọ ọnwa n'ụwa karịrị akarị, ndị na-akwụ ụgwọ akwụkwọ n'ụwa erika. Ọga imele erigo nne, wee na-ekwu na ndị mere ọgọ ga-ebutele ya uru. Odu nkata ukwu jide ka ije. Odu nkata ukwu na-eche eze. Odu nkata ukwu na-eche eze. Owulo ofisi owulo odogwu nwoke n'isobiri. Odu nkata ukwu
obosi nkata ụmụ ogbenye ji afụ ụzọ Oju nkata ukwu na-ete eze. Lezienụ Chief Colonel Retired E.M. Obosi Ogene Obosi na isobilinu oge amụma obi na mmiri ka isi bịa ụwa onye na-amọrọ gị na Naịjirịa bịara olele odogwu n'ụlọ obodo nne ya ọgụ na gbuonu odogwu nwoke na isobilinu Chief Ivan Nwosu Ogbuọba Obosi ire isi bịa odogwu nwoke na isobilinu Chief A.N. Ọnụekwusi Owele Obosi isobili ụmụọta ka isi bịa Lezienụ Chief AHC Nwokolo Ido Obosi ụmụọta ka isi bịa anyị ejebe na Abụjanụ Sinetọ nọnọfụ Sinetọ Barrister Mike Ajegbo Edo Obosi n'isobilinu ezi ụmụọta na-edo ụsọ Lezienụ Chief Dr. MB Efobi Ọba Obosi n'isobilinu ezi nwire na-eji anyị mmanụ Chief Engineer Tim Efobi FNSE OON Asaba Obosi n'isobilinu oge amụma obi na mmiri ka isi bi ụwa President General Steel and Iron Industries na West Africa Agba Ogidi Asaba ndị ichie n'isobilinu anyị ejebe oge amụma obi na mmiri ọzọnụ ezigbo onye ichie n'ọnọfụ Chief CC Umeolu Akpa Obosi n'isobilinu agụba ma agụrọị n'Obosi ụkpara malụ na onye ilogoro agụnụ jide ka ijenu ọchọ mmụọ obodo ya Chief Maurice Ojiafọ odogwu nwoke n'isobilinu Onole Obosi n'Idusọnụ onye nwere n'onwere ikpenụ ezi nwomoto Obosi ụkpara n'ịdị anyị mmanụ Executive Director Shepherd Country Home Hotels Limited Onoli Ichaka n'isobilinu Lezienụ Chief Dr. Emeka Okeke Ọshịa Obosi odogwu nwoke n'isobilinu ezi nwụmọta na ịdị anyị mmanụ anyị ebula egwu nwe na Obosi ụkpara n'ire ka anyị na-eje ka anyị je kene Chief A.I. Nwabude Onowu Obosi n'osobilinu ofu onye gbalijere n'Obosi Chairman Ọbasi ka for 30 years odogwu nwoke na Idusọnụ Onowu n'isosibite n'ọkụ ezite eze nwanyị ọgọmụ na ịga dị n'ọkụ Onowu gburugburu onye ji gị n'oji fenu Onowu ngalaba osimiri onye mejọ bụ n'isibili Onowu n'iyi n'ịdị anyị mma Onowu n'iyi n'ịdị anyị mma Onowu ngalaba osimiri n'isowe bili Onowu n'iyi n'ịdị anyị ụsọ Onowu kpulukwulu n'ịdị anyị mma Onowu n'iyi n'ịdị anyị mma Lezienụ Chief S. Ejendụ Aje Obosi oga mmụọ obi na mmiri ka isi bi ụwa Chief Engineer Emeka Onwekwe Ogidi Obosi ezi nwire n'isobili ezi dị na anụ mmiri akụ nwanyị ọma mmiri akụ Ogidi anyị ejebe na Abụjanụ mmadụ nọ n'ọfụnụ ọkwụrụ ọka nwoke dị mma Chief Osita Chidokanụ Ike Obosi n'isobilinu odogwu nwoke na-ịdị anyị mma n'ụmụdezuga Royal Family n'ire ka isi bịanụ iso na ndị ji dị ebube na Naịjirịa Commercial na-ịdị ụsọnụ The Commercial the number 1 man na road safety na Naịjirịa niile Ike Obosi n'isobilinu ezigbo nwanne Ifeanyi Chidoka enyi kwu n'azụ n'Obosi ụkpara ezigbo nwanne Obinna Chidoka Ike Obosi jide ka iji n'Obosi ụkpara niile ji gị na-agala ndị tinye n'ọrụ gọọmenti bụ aja dị n'ala anyị wee na-agọrọ ya ọfọnụ na ị ga na-eje na-abata n'udo maka na onye rika nne na ọ ga-elota obodo ya nọ na ịkpaga ego akụrụ ụlọ Ike Obosi n'isosibe Chief Linus Mgbakọọgwụ
odogwu nwoke n'isobilinu onye nwere ifenu onye ji gị n'uju odogwu ata obosi n'isobilinu Executive Director